onye mara mma efu na m ga-agba gị ọkụ gwa m eziokwu mmadụ ole ka unu gbugolu ndị gburu eluzugo 20 ndị unu gbu eluzugo 20 nekwara anya o akwụ mana onwe nwanne anyị zu ori bịa nne bịa zu ori akwụ mana mgbu egbu ị chọbiri ikwu eziokwu abi anyị ebugo n'ọba oke ọbara abago anyị egbukwa gwa ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Aka ndị ọrụ nchekwa obodo akparala otu nwa ikorobịa nke bụ otu onye n'ime ndị omekome ndị iji egbe wee pụnara mmadụ ibe ha ihe ha nwere wee mere aka ọrụ n'obodo. Nke a mere n'obodo Ọba nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili South nke steeti Anambra dịka a hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ nchekwa ndị jidere ya na-agba ya ajụjụ ọnụ. Dị ka o siri kwuo, ọ kọwara na ya na ndị otu ya ezuola ihe ruru ụgbọ ọgbatumtum 5 na gburugburu ya bụ obodo ma gakwa n'iru wee kwuo na ha egbuola ihe ga-eru mmadụ 20 bụ 20 n'ọnụọgụ kamgbe ha malitere izu ya bụ ori. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwa amadi dịka o ji ọnụ ya wee gụpụta ebe dị iche iche na akwanụ otu ha si wee na-ezu ya bụ ori. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. kwụrụ eziokwu kịta agba nga ọkụ akwụmamụ igwe ofu alụ m ga-agba gị ọkụ very soon na m ga-agba gị ọkụ mana mmadụ gora mmiri na mmadụ amụrụ amụ gwa m eziokwu mgboro ole kumbegoro n'ọba zuo ori mgboro na abụkwụmbịa n'ọba zuo ori ka ebu mbịa zu n'ọba meshin na ka ọ meshin onye ị chọrọ ikwu eziokwu mana afọ mecha ngwa na unu ezugo ebe meshin 5 n'ọba onye gwa onwe ebe na-emewu ibu aka ike izu anasị na unu ezugo meshin 5 na-asị na izu ịbụa ibu aka izu na ebe isi n'one 5 ka ọkụ nchi ozu meshin 5 anyị ịgwaghị ndị ụlọ etiti ya ka esi adị ebe nzu meshin 5 anyị na-ekwusi okwu ike zuo ofu na ọjọọ ụtọ zukwa n'ishi zuo n'ishi ọ na-ezu meshin wetigi ikunje ezu meshin anyị wetigi ikunje analụ ndị mmadụ meshin anyị witi egbe kunzu n'afọ ọba ka eku nzu wee narị ya ụnyaahụ egbe ka eji narị ya egbe ka o dị meshin ahụ big engine na kubu 120 kubu 120 ego one ka unu le abụ kubu 120 300 big engine ego one 250 n'ebe ka unu le na nwa agbara ndị a na-ada akwụ akwụ ndị na-akwụ akwụ ka unu le dị meshin na nwa agbara ka unu le dị meshin oke ndị ọbụla ndị ga anya mfụ ndị na-abịa ezu oshi meshin n'ọba ka emevisi bụ afọ awa Chukwuma Chukwuma onye ebe ka bụ onye Nnewi oke isi Nnewi gbara atọ ọba wee bịa zuo ori akwụ mana onwe nwanne anyị zu n'ori bịa Nnewi bịa zuo ori akwụ mana mgbu egbu wee si Nnewi wee gbara atọ ọba wee bịa zuo ori meshin were egbu wee na ndị mmadụ ife ewetago go na ndị otu onye ka unu so na ndụ 6 kpọgasị afefa na-ekwusi okwu ike ọ na-agbata m agbata n'uchiche nke onye isi anyị wụ protektọ nke ọzọ wụ deko nke ọzọ wụ mmụọ chiboy nke ọzọ wụ baby boy nke ọzọ erotozi m afọ ha nrotazi afọ onye otu mana ezigbo afọ ya ka mma kpọọ ezigbo afọ ya ezigbo afọ ya Solomon fantani na-ebu onye ebe anja niile nke ọzọ bụ onye Nnewi nke ọzọ onye ama ụgwọ nke anyị egwuregwu onye ama ụgwọ then anyị maazị ụzọ ịtọ ụzọ onye agabugwu owe onye otu uru egbu on Monday this Monday ka last Monday
ka ebe o meji wee gbu ya egbu o jelu ebe akwụrụ fon n'ọkụ o jelu ebe akwụrụ fon n'ọkụ jọfịa fon ndị na-akpụ isi kwere n'ọkụ so wee jide na-eme ka emeli ebere sekuriti na-ajụzụ ka ife o ji mee datin ọ sị ya hapụ ya aga nka kụwa ife wee gbaa egbe n'ọgbọ gbakwa ya n'afọ wee gbaa ya egbe n'ọnụ gbaa n'afọ wee nwa wee gbanata ọba wee bịala ọja wee chọ ka izubekwa ori n'ọba bịa maka ibe a ka iji wee bịa ọba ndị ọba na onye a jidere na họteelụ onye ntọfere onye ori ọ sị na ọ bụ onye Nnewi n'ọfọ na-abịa ezukọchi mashin niile na-ezu n'ọba egbe one kuru nwe egbe one egbe ịtọ ka ka fadụ gasị kọwaa ka fadụ ebe ọwa obele egbe dị n'ofu nnukwu egbe mgbe ọbụ ebele egbe ofu bụ nnukwu egbe mgbe ọ bụ ebele egbe ofu bụ nnukwu egbe close range oke kunu ji eje ọrụ mmadụ one kunu gbugolu bụ eziokwu m ga-agba gị ọtọ ịmara mma efu m ga-agba gị ọkụ gwa m eziokwu mmadụ one kunu gbugolu ndị ugbo eluzugo 20 nekwara anya o ndị mgbe elugo one 20 ka ebe unu gbugasị mmadụ ka ebe m gbugasị mmadụ anyị gbugoro na Nnewi na Nnewi gbuo na Nneobi unu egbugo n'ọba unu egbugo n'ishi unu egbugo n'Ojoto oke unu egbugo ndị mmadụ wee wuo n'ọba n'Ojoto na unu egbubela n'ọba ị chọbụrụ ikwu eziokwu ị chọbụrụ ikwu eziokwu abi oke ọbara abago anyị egbukwa gwa na ọ bụrụ ị chọrọ igosi ịgbasị ịgwa ya ebe ndị otu ahụ nọgasị anyị egbugo a kịta na anyị egbugo a n'ọba na gbuo gbawa ọkụ ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gaala ana m asị ka mburugodo ụzọ si ndị ọrụ nchekwa obodo ọba ndị jidere ya bụ nwa amadi ana m asị unu daalụ n'ọlụ jidenụ ka unu ji Chineke nna gọzie unu ebe ọ pụrụ iche dịka unu si wee na-arụ ya bụ ọmarịcha ọrụ nke bụ ichekwa obodo ikpocha obodo wee hụ na ndị ajọ mmadụ na ndị ajọ obi si n'obodo wee nyefee mana ihe ọzọ dịka ibe ya bụ na ana m asị na ya bụ ajụjụ ọnụ ka unu gbara nwa amadi a o nwere ụfọdụ okwu nke o kwuru ebe ahụ m na-eche dịka ndị ahụ ọ kpọchara aha dịka ndị otu ya nakwa onye nke ọ sị na ọ bụ onye isi ha nke ọ kpọrọ prọtektọ ọ dịka ihe ọ kpọrọ onye isi ha mgbe m na-ekiri ya bụ ihe onyonyo na ana m eche na nkiricha nke a na m ga-ahụkwa ebe unu jiderela ya bụ prọtektọ makwa na ụfọdụ n'ime ndị otu ya ahụ ọ kpọrọ aha tupu unu atụpụta ihe onyonyo a mana o mechara ọ bụrụ sọsọ ihe onyonyo nke a ka m hụrụ wee na-asị nke a ọ bụrụ na unu ejidebeghị ndị otu ya ahụ ọ kpọrọ aha ihe onyonyo a pụtara ugbu a ihe mere m ji wee na-ebupụtakwa ihe onyonyo a maka na ọkwa na efere mba ụwa ka mụ hụrụ ya bụ ihe onyonyo apụta n'efere mba ụwa wee na-asị otu a unu wepụtara ya bụ ihe onyonyo ọ bụrụ na unu ejidechebeghị ndị ahụ ọ kpọrọ aha o nwekwara ike ime njide ndị nke ọzọ fọrọ afọ afịa ahụ uche m ka m kwuru nke ahụ wee dịrị onwe ya nke a wee bụrụ ihe ịdọ aka na ntị nye nwa ikorobịa Igbo ọbụla nwa ikorobịa Igbo ga-achọ ihe ga-arụ gị nwa bụ nwa ikorobịa Igbo onye na-etopụta gị nwa bụ onye ike ka dị n'obi ga-achọ ihe ga-arụ maka na ori abụrụ aka ọrụ ori abụghị aka ọrụ a sị na ihe niile a na-eme n'ụwa na ori kacha njọ o nweghị ebe ọbụla ori ga-eduga gị na-abụghị na mbibi n'ihe ihere nke bụ eziokwu bụ na anyị ma na obodo dị njọ nke bụ eziokwu bụ na anyị ma na obodo siri ike ugbu a ihe siri ike n'obodo ọrụ adịghị mana ama m ọtụtụ ndị mmadụ ndị nwere aka ọrụ ndị wepụtara onwe ha mụọ aka ọrụ na-enwe ọrụ ma n'udu mmiri ma n'ọkọchị na ha na-enwe ọrụ mgbe ọbụla ọ bụrụ na ị mụrụ ọrụ dị mma wee bụrụkwa na ị mụtara ya bụ ọrụ nke ọma ị ga na-enwe ọrụ ma ya bụghị dị nke ị ga-ebute ego niile dị n'ụwa otu oge ị ga-enwerịrị ihe ị na-arụ ma na-enweta ihe iji eri nri ọ wee bụrụ ihe dị mkpa na gị nwa bụ nwa ikorobịa Igbo ga-eje chọọ ihe ị ga-amụ nke ga-abara gị uru maka ndị a na-agwa okwu a otu ihe m ga-achọ ka iju onwe gị bụ ori a ị na-ezu kedu mgbe ị ga-ezugide ya wee ruo kedu mgbe ị ga-ezugide ya bụ ori
wee ruo. Ọnụori ka ị ga-esi arụ ụlọ, ọnụori ka ị ga-esi alụ nwaanyị, ọnụori ka ị ga-esi azụ ụmụaka niile ị ga-amụ n'ụwa. Onweghị ihe ga-abara gị uru, onweghị ihe ga-enye gị ego n'ụwa karịrị mgbe ị lere anya na gburugburu obodo gị, chọpụta ihe ndị obodo gị na-enweghị, malite ime ihe ahụ ha na-enweghị, ma ọkwanụ malite ibubata ihe ahụ ha na-enweghị. Ya nwee mkpa ị na-egbo n'obodo, onwe ha na mkpa ị na-egboro ndị obodo gị, ị ga-ebido nwetawe ego iji eri nri na ego iji eleta onwe gị anya. Mana esikwa na ọ bụ ori ka gị mma, ka m gwakwa gị agwa, o nweghịkwa ihe ọzọ ị ga-enweta n'ori na-abụghị ihe ihere. Iwetara ezinụlọ gị aja aha, iwetara onwe gị ihe bụ asọ mmiri. Ọ dị ka ma ga-asị dị na ike nwere chiọma na ndị ọrụ nchekwa obodo ọba ka ji aka dị nro wee soo gị. Onwe ndị ọ ga-abụ agba gị ọtọ ebe ahụ ma gbaa gị ọkụ. Na-etufughị oge, o nwere ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyoo anya na ya, nke yitekwara nke a, ebe jidere ụmụ nwoke abụọ ndị okenye kwa ndị kwesịrị ịbụcha mpa mmadụ, ebe jidere ha na ha na-eme gịnị? By nticha way, by one chance, ha na-eme one chance. O nwere otu nwata nwaanyị nke ha buru, nke ebe ahụ ka iko ha nọzi wee juo. Ịhụ ihe mere ha, gbaa ha ọtọ, mee ha akaja dị iche iche. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ka anyị nyonekwa anya n'ihe onyonyo nke ahụ, ka m bịakwanụ. All the way from Nara has to one girl down to Amud. The one chance. I have one girl. Now ran against them. Then we are caught along Amud road. Yeah, but boss how they use. Yeah, but the boss how they use. Who are sober now? Before I'm married, 100 naira. In a one chance. One chance. One chance. One chance. Sorry. And this is the girl. Yeah, but the girl have yeah, but the girl Habu. Lock ran against them. They were caught. Force now. A lot of ATM cards they are force this particular post now. ATM cards. How package in here? Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị, onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara n'etu anyị si eme ya, deere ebumnuche gị, etu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.